poeka mbombo machivereze na mada poeka mbombo asimo aluguni masiriani mbombo aluguni dianima mbombo machivereze na mada poeka Borja chivereze na mada poeka mbombo aluguni dianima mbombo Bombo wachi mereze na mada poika bombo wachi mereze na mada poika bombo sawa senidi anima bombo sawa senidi anima bombo wachi mereze na mada poika bombo wachi mereze na mada poika bombo aguja Bombo, aguja mi masirani. Bombo, wachi bereze na mada poeka. Bombo, wachi bereze na mada poeka. Bombo, anuguni dianima. Bombo, anuguni dianima. Bombo, wachi bereze na mada poeka. Bombo, wachi bereze na mada poeka. Bombo, anuguni masirani. Bombo, anuguni masirani. Bombo, wachi bereze na mada poeka. Bombo, wachi bereze na mada poeka. Bombo, sawa sinidi anima. Bombo, sawa sinidi anima. Bombo, wachi bereze na mada poeka. Wonderful, thank you so much. Thank you. This is some of 100 euro. We appreciate you all, thank you. So it is our turn now to continue our entertainment and make you happy. Don't waste our time. Come up immediately, please. And immediately the women finishes, please use switch over. No time to no breaking. When they finish immediately, you switch over, please. So everybody know, and I'm and when you want to gym and daughter, that's all we could also thank you.
DJ, please. So please appreciate them. It is not easy to get together and organize like a women group like this. It is not very easy. To rule among women is very hard. The women are very hard to organize. But we invite the Apostle men to put themselves together, to organize themselves together, to put up this beautiful performance. Please, it is our duty to come and appreciate them. We have wives among them. Have white among them. That's evil. Dance better than our people. They dance better than our people. They dance better than our people. It's a very big compliment. A very big compliment. We have the right to appreciate them. We are free to appreciate them. This is a system. It's a word of encouragement. It is a word of encouragement. Thank you. That's the thing on our board. There's anyone on our board. If there's watching on our board. If there's watching on our board. If there's class on our board. We will have one of them. One of them will get an every couple of years. This is where I can have one of them. We don't have a team. I can have every year. One of them can meet you. No one will be fine. They should come and spread their women. Imagine I greet you. Imagine, thank you. Thank you very much. Thank you very much. Come and appreciate your wife. Come and appreciate our wife. Please, so that you won't put us into trouble. It's not easy, eh? Whenever your wife is dancing in any place, come and appreciate. So that you won't answer unnecessary questions. You must appreciate our women. They are our lives. They are our lives. All of them will know I appreciate our women. What
women, we call it shamsat. Shamsat. If we don't use shamsat in building the house, that means that the house might fall low. It might collapse. Oh, why are you using block? Using cheese, high quality. Okay, Jamo. Okay, Jamo. Olúwa ló máa yìnbó rọ́gẹ́ bí Olúwa rọ́gẹ́ bí wò Olúwa rọ́gẹ́ bí wò Olúwa rọ́gẹ́ bí wò this is just the beginning rọ́gẹ́ bí wò olúwíwò rẹ̀ ẹni Olúwa we are ready for you the almost central zone is ready for Malaga olúwíwò rẹ̀ this is just the beginning ọmọ ya ẹ̀ tẹ́ kí o dábàá yàrá ẹ̀kẹ́ ẹ̀ wọ́n lọ fún wa it will make you no break. Anyabia Umaka were wunde je monwe Anyabia roni je Anyabia Umaka were wunde je monwe Anyabia Aya
Oh,
my daddy bo. You wanna go see my to the love yo. You wanna go see my to the love yo. One day I tell about why. You wanna go see my one. You wanna go see my you wanna go see my to the love yo.
bara la bara so. Ogere pari bara sa oje bara la bara so. Ina kuju bara la baga huja bara la ni. Bara la ni ba. Baga huja bara la ni. Eti le azala. Mande ti azala. Ogere pari bara so oje bara la bara so. Ogere pari bara so oje bara la bara so. Oje bara la bara so. Okay.
ego ego ya kọla bụ ihe dị mmadụ ebe ego ọkụ mmadụ nwoke ọma ihe dị mmadụ ebe ego ego ya kọla bụ ihe dị mmadụ ebe ego ọnụ ihe dị mmadụ ebe ego ego ọkaka bụ ihe dị mmadụ ebe ego ihe dị mmadụ ebe ego ego ya kọla bụ ihe dị mmadụ ebe ego ekwukwara ihe dị mmadụ ebe ego ego ya kọla bụ ihe dị mmadụ ebe
Impossible tonight. I look at
ní wọ́n yọ ọmọ náà lè ọdí náà lọ sí ike náà lọ sí ike náà lọ sí ike ọdí náà lọ sí ike ụmụ nwoke ndị ọlụ na-atụ ụjọ ụmụ nwoke ndị ọlụ ha na-atụ ụjọ wee gbara egwugwu unu ndị ụmụ nwoke ndị ọlụ ọgbakara ndị oke ọkwado ọgbakara ndị oke ọkwado bụ ọlụ ndị egwu ha
Olo Cultural Troupe, thank you, Olo Cultural Troupe, thank you. Bongo Cultural Dance, please get prepared. After this group, you come on stage. Okay? Continue. We are very, very happy for a wonderful end of the year ceremony. It is going well. It goes well. We are still on it. So this is the time to show appreciation to all our guests for all the effort you people made today for this occasion to be a wonderful one. And I want to use this opportunity to tell more especially the Igbo community here in Malaga. I can remember the year 2013. The year 2013, we had something like that. That was the year we made our law inauguration. 2013. I remember I made a speech that day. That day it was first the laws, but we promised that after that it will no more be the laws. It will be the Imolite. It will be the Igbo. It will be the Nigerian Association. It will be African as a whole. And I think this is a revolution we had 6 years ago, and it has manifested. So today, we are happy that Money Association has sprung off from our performance, and the good example that we have shown here in Malaga. We have a lot of association, but we believe that at the end of the day, all the whole association will come off to unite as one. So what we are seeing here today, it is not about competition. It is not about rivalry, but it is about bringing out your best, bringing what you can do best. That is the most important thing, and this is what we are doing now. And I believe by the special grace of God, the this associations, African Association here in Malaga, is going to grow to its epoch. So we thank everybody. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, Igbo state kwenu, Olu kwenu, Olu kwenu, Olu kwenu. I say, I say, I thank immensely the women of Olo for organizing this particular event. UK, I thank you so much. I thank you so much. I thank you. You did wonderful, great. Yes, a lot of them. It is a contribution. Yes, contribution. Multiple effort of the women that made this occasion to be colorful today. Like I said before, this is a preamble. It's a preamble of what Olo is going to showcase during their 10th year anniversary next year. We are not afraid. We will invite you here again by August next year when we are going to perform the 10th year anniversary. And I think we will buy more time because we do not have enough time to give you all what we need or all what you need. But my happiness is when you look around, you can see that everybody is laughing, including myself. I am laughing too. So, ndị Igbo, ajimaka onye ọbụla onye Igbo bịara n'ụbọchị tata nwere obi aṅụrị.
eze ndị Igbo nọ ya, Obatreni nọ ya, Chief Brown nọ ya, the most peaceful leader in Malaga. Brown, your performance awaits our award. We are going to give you an award in Malaga as the most peaceful ruler in Malaga. You people are the best. While Olu is there, light. We must continue to give the light. Oh, when we Chineke na-eje akọcha obodo, Chineke na-ejikwa ndị ọrụ wee gịnị gọzie ndị Igbo, gọzie ndị Imo steeti, gọzie ndị Nigeria na Malaga. Ọ ga-adịrị unu na mma. Ya ewutula unu, ọwụwa na-eweta ndị ọzọ si akpacha unu agwa. Enwere nwoke na-ala ihe ka ọ na-aga n'ibie, ọ wetu ụwa dị. Ihe ga-eche ama na ndị Igbo nọ na Malaga na-eme ndị ọrụ appreciate, na-egodu eze ndị Igbo, lewe Obatreni, dekwe chairman ndị Enugu steeti, ụmụnne niile na-ewepụ onye nla na onye ọbụla nọ ya. So, always you gosi that na ndị Igbo na Malaga na-eme ndị ọrụ appreciate. Ihe nọ n'ụwa bụ onye chọrọ onye hụrụ ihe ọma, fee ihe ọma, kwupụrụ ihe ọma, kwupụrụ ihe ọma okwu, ihe ọma erute. Igbo kwenu ndị ọrụ anyị chọrọ ihe ọma ga-eru anyị. Ọ ya mekwere anyị ụbọchị tata anyị gbakọọ n'obi aṅụrị so ụmụnne anyị, ndị nwaanyị anyị, ụmụ anyị na ndị enyi anyị ha bịa soro anyị ṅụrụ ya. Ekelele m unu ọfụma. Unu ga-ahụ na ọnọdụ ndị Igbo na other associations nọ na Malaga ga-agbanwe from today because enwetaghị ihe ndị ọrụ etoro that light for people to follow. So we know in the next 2-3 years you will see how all this organization in Malaga here will grow. That is our prayer. And also it is our duty to promote Igbo culture here in Malaga. We have been doing it. The support we have been giving to the Otundi Igbo in Malaga here has made Igbo Association here in Malaga to stand. Mana ụna Malaga na ebe ọbụla ihe ọma nọ, ihe ọjọọ na-eme gịnị na-agba ya mgburugburu. Mana ụdịta pụrụ ta enwe na Malaga, they will gather but they will scatter. Igbo kwenu, Igbo kwezonu. The chairman want to give us a closing remark. I want to use the opportunity to appreciate everybody. Thank you all. Thank you all. I wish you a happy Christmas in advance and also a wonderful and prosperous New Year. Ndị Igbo na-ekene unu. Ihe unu mere tata bụ unu gosiri example and ndị Igbo ndị ọzọ ya enyomi ihe unu mere tata wee si n'aka unu wee na-eme gịnị wee na-eme uvu. Ndị ọrụ unu dị too much. Ekwuru m ya mgbe a na-ebido wee si na onye nara n'oge ya miss something. That is better than relax. Enjoy ya love and happiness ndị ọrụ ya enye anyị today. And enyidomi kwuru ekwu na unu afụ ihe ndị ọrụ mere today. And ka mkpọsi unu other states na-eme gịnị na-enyomi ihe ndị ọrụ mere tata. Wee na-asị na next year na anyị enwe challenge. Biko anyị bido nwute ekpere and anyị emechikwa na nwute ekpere n'afọ na ndị nwere hall ebe anyị nọ enyebego nsogbu. Biko amụrụ m enwe man of God nọ here ka otu anyị na-ekpere mmechi because anyị bido nwute ekpere imechiela anyị ekpere a. Please let us stand, please. Rafana, enyemaka dị n'afọ onye nwanyị ekere n'igwe. Chineke nna Chineke nwa Chineke mmụọ nsọ eze ahụ ekpesiala ọgwụ.
nna anyị kenere gị n'ụbọchị nke taata. Anyị kenere gị na mmemme n'ụbọchị nke taata eze nwa na Chineke. Anyị kenere gị etu anyị si wee onye ọbụla si wee rutu ebe a n'udo na ọṅụ eze nwa na Chineke kenala otu n'afọ Jizọs Kraịst. Amen. Eze nwa na Chineke anyị na-ayọ gị, anyị na-akwadokwa ịrapụ ebe a n'ụbọchị nke taata eze nwa na Chineke na ebe dị iche iche. Nna anyị na-ayọ ka ị bịa duru anyị, etu si wee duru anyị bịa ka ị ga-etusi anyị wee na ikwela ka ihe mberede dabata anyị n'ụzọ. Mee ka onye ọbụla na-ruo na bie n'udo na ọṅụ n'ụtụtụ tata bụ ụbọchị ụka ka a wee jee n'ụka wee nye gị afa gị otuto si na Jizọs Kraịst onye nwe anyị. N'afọ nna biko ekele dịrị ndị ọlụ, dịrị ndị Naịjirịa, dịrị ndị Igbo, dịrị ndị Imo steeti. Ana m ekele onye ọbụla wee na-asị na ebe unu si weta ihe ahụ nyere anyị tata na unu ya enweta mmaji kwuru mmaji n'aha